Nchahụ ne. Akwụkwọ nchahụ. Ogo. Ogo nwejide aka. Ogo. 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 Ụtazị. Ose. Ụtazị. Ọ na-eni inu. Utisa. Ụtazị. Ụtazị. O? Ọ na-eni inu. Ọ na-eni inu. Ụzịza. Kwe ụzịza. Utisa. Ụzịza. Ụzịza metụ aka. Ọkwụrụ. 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 Ụmụaka. Atiwa. Ama m na unu amụtala Ijisa. ọtụtụ ihe n'ụbọchị a Asị. na-asụ n'asụsụ Igbo Amamaka. maka na Igbo amaka. Nne na. Ndị nne na nna Apa isa. biko na-asụrụ na ụmụ n'asụsụ Igbo Amama. ma n'ime ụlọ Maisi. ma n'ezi. Asị. Asụ Igbo anyị ararararara. Asụ Igbo anyị na-ahụ n'ahụ. Achịchịkekete. Anyị chọrọ ịkwalite ya. Arịgo. Anyị bụ Nkiri. nkiri Igbo. Igbo. Serike. Ka emesịanụ. Ngwasị ka emesịanụ. Kegese. Ka emesịanụ.